Ndewonụ ụmụ Igbo, ụmụ Igbo niile na-ege m ntị n'ebe ọbụla unu nọ, ndewonụ. Afa m bụ Amaka Ekpo. Abụ m ofu onye n'ụmụ Igbo. Ife gbasalụ ntọnala Igbo, ọdịnala na omenala Igbo na-amasị nke ukwuu. Ndewonụ. Tata bụ 6th November 2024 na kalenda ndị bekee. Na kalenda nya ọgụ afọ Igbo dịka Oraeze Nri si wee na-agụ, si wee debe debela anyị ya, anyị abagokwa n'ọnwa okike. Unu afụgo ọnwa ọfụ? Ọnwa ọfụ pụtalụ dịka mbọsị ụka ndị fụlụ ya. Anyị abagokwa n'ọnwa okike, mkpụrụ ụbọchị 6 na Nọvemba. Anyị abagokwa n'ọnwa okike, anyị nọ kịta n'ọnwa okike. Ọ n'ọnwa okike a ka e wepụtalụ ndị Igbo ji achụ aja niile gbasara okike. Ọ n'ọnwa taa bụkwazi Eke n'izu Igbo. Eke kedu afịa ndị be unu na-azụ? Ndị be unu na-azụ eke? Ama m na o nwe afịa a na-akpọ Eke Ọka. Ke nke unu na-azụ? A mụrụ gị mbọsị eke? Ọ bụrụ na a na-azụ eke na be nna gị, mana tata bụ nnukwu ụbọchị dịara gị. Ọ bụrụ na a mụrụ gị mbọsị eke, ndị Mgbeke na Okeke fa Nweke, cheta na taa bụ ụbọchị pụrụ iche na ndụ gị, na mbọsị eke bụ ụbọchị pụrụ iche na ndụ gị. Ị na-ekpe ekpere, anyị na-agọ ọfọ, ị na-adị chetakwa kwanyere ụbọchị taa ugwu, kpọkuo mmụọ na ike niile ya na eke na-alụkọ ọrụ, maka na mmụọ ndị anwa na gị na fa yikwa maka mbọsị a mụrụ gị. Ndewonụ. Ekene m unu ndị niile na-esonyelụ m n'ife unu na-edegasị. Ana m ekenesi unu ike, ma ajụjụ ndị unu na-ajụ, ma ụfọdụ ife unu chọọ ka m kụzie. O nwere ndị chọọ ka m kụzie maka ife gbasara chi, nwee ndị chọọ ka m kụzie maka ife gbasara agwụ. Asị m na aga m akụzicha ya. Ị ma na ofu nkụzi ka m na-eme na izu ụka maka ife ndị ọzọ m na-eme m na-alụ. Anyị ga-akụzicha fa ncha, anyị ga-ewere ya nwayọọ nwayọọ. N'izu ụka ọzọ na-abịa, aga m akụzi ife gbasara chi, ka m si wee ghọta na ka m si wee malụ. M kụzichaa nya, anyị ga-abanye nwezikwa n'ọnwa aja anị. Aga m akụzi ife gbasara aja anị. M kụzichazi nya, m kụzi ife gbasara agwụ nya. Ọ dị m ka anyị ga-emenwu ya na Nọvemba. Anyị nọ na ya. Ndewonụ. M sị na taa bụ n'ọnwa anyị abagokwa n'ọnwa okike. Nọ n'ọnwa a ka ndị Igbo wepụtalụ iji dokwa mmụọ niile, ife gbasara mmụọ okike na mmụọ niile ya na okike na-alụkọ ọlụ ọ n'ọnwa. Dịka m si wee kwubue na ife onyonyo nke galụ aga, ịkpọ dịka na be nna ya aka ji ọfọ na be nna ya, o nwe ka ya esi wee nyere aka, ọ na-adịkwa mma wee kwado omenanị anyị na omenanị be ka esi eme ya, ka fa si edobe ya na ka esi edokwa mmụọ dị na be nna ya, ọ dịkwa mma nke ukwuu. A sị m n'ọnwa okike a, a sị m ka anyị kene kene okike. Kene chi ukwu nke okike, Chukwu kelu ụwa, kee ife niile dị n'ụwa, kee mmadụ. Chukwu kele ụwa. Anyị ekene Chineke. A sị m n'ọnwa a na ka anyị baa n'ọnwa okike a na ejikwa m nzu n'aka. Chetakwa ka ịgọ ọfọ pụrụ iche n'ọnwa okike a, ọ dị mkpa rinne. Chukwu okike, Chukwu kele ụwa, Chukwu kele ụmụ Igbo, Chukwu kele ụwa na ife niile dị n'ụwa, wee kepụta ife niile dị n'ụwa na ife fa ga na-alụ n'ụwa. Chi ukwu nke okike, anyị ekene gị n'ụbọchị taa. Anyị ekene gị Chineke na ndụ anyị bụ mmadụ dị mmadụ ikeleke. Anyị ekene gị, anyị ekene gị ekene pụrụ iche Chineke. Maka ụmụ Igbo, maka anị Igbo. Anyị ekene gị na gị bụ Chukwu kwelụ ka anyị bụ Igbo, ụmụ Igbo, wee nọdụ n'ala Igbo. Anyị ekene gị Chukwu maka na ị gọziri ala Igbo ngọzi pụrụ iche na onyinye i dobelụ n'ala Igbo bụ nke pụrụ iche. Anyị na-ekene gị Chineke. Maka na ị fụrụ Igbo n'anya wee dobe anyị wee kwe ka anyị nọdụ n'ụwa a naanị ị gọziri nke ukwuu bụ anị Igbo. Anyị ji ma mkpụrụ osisi ma nni ma ife dị n'anị wee gọzie eji enyelụ ndụ aka. Chukwu ị fụrụ Igbo n'anya pụrụ iche dị iche. Anyị ekene gị, kenekwa gị ekene pụrụ iche Chukwu okike, maka na ọ Igbo ka ị nyere ọfọ ịbịa n'ụwa Jezuo mba niile nọ n'ụwa, bilu na mba niile nọ n'ụwa, kpụọ mkpụrụ na-akụ mkpụrụ na mba niile nọ n'ụwa, mkpụrụ na-amịta mkpụrụ. Chukwu okike, anyị ekene gị, ekene pụrụ iche n'ọnwa okike a. Kene gị, kene mmụọ niile na-alụlụ gị ọrụ n'ọnwa okike a, ka fa nchara anyị ekene gbedo fa ncha niile. Chukwu, anyị na-ekene gị, na-elotakwalụ gị na anyị na-ekene gị mgbe niile, maka na anyị bụ Igbo. Mụrụ nwa wee sị na Chukwu dị, wee baa nwa anyị Chukwudị, maka na anyị ma na Chukwu na ị dị. Ewezugakwa na o nwere ndị bịalụ be anyị wee sị na fa bịa ịkụzili anyị maka gị bụ Chukwu, mana Chukwu, ị matalụ na anyị bụ Igbo maalụ na ị dị. Anyị ji mụọ nwa kweta baa nya Chukwudị, na mgbe niile anyị kpọrọ nwa ahụ afa ya Chukwudị, na ife anyị na-ekwu bụ na ị dị, na gị bụ Chukwu na ị dị. Ọ Igbo mụrụ nwa wee kpọọ ya Chukwu na ibuka. Anyị mụrụ nwa kene gị Chukwu, sị Chukwu anyị ekene gị, ekene dịrị Chukwu. Chukwu emeka. Ọ gbagwoju anyị anya sị nọ gị ka ọ dị n'aka Chukwu, anyị asị nọ Chukwu ka ọ dị n'aka. Anyị amụrụ ka anyị ga-esi ma ya sị gị bịa doziela anyị, anyị akpọ ya Chukwu dozie. Anyị mụkwa nwa ya kpọọ Chukwu eloka. Hai Chukwu, Chukwu ị matalụ na anyị malụ gị. Afa anyị na-akpọ gị erika, maka na anyị amasịrọ gị, maka na anyị ma na ị bụ ọmụma amasị amasị. Chukwu okike, anyị ma nọ gị bụ ụzọ, nọ gị ikpeazụ, nọ gị bụ ebighị ebi n'onwe gị. Chukwu nara ekene n'ọnwa okike a, nara ekene. N'okike ikelụ na ka i si kee Igbo, ka Igbo si pụta na ife ikelụ dobe n'ala Igbo, anyị ekene gị, kene mmụọ niile na-ejelu gị ozi, na-alụ ọlụ n'ọnwa okike a. Anyị sị Chukwu gị biko, gị ike agwụkwana gị banyela anyị. Anyị ma na ike ama ngwụ gị, maka anyị ma na obi ebere gị dị ruo mgbe ebighị ebi, ịhụnanya gị dị ruo mgbe ebighị ebi. Otu a ka ọ dịkwazi Chineke, ikpe ikpe ziri ezi gị dịkwa ruo mgbe ebighị ebi. Chukwu ebighị ebi, anyị ekene gị n'ọnwa okike a. Anyị sị gị biko, gị biko okike na mmụọ niile ya na okike na-alụ ọlụ n'ọnwa okike a, ka ị chebe anyị, chebela anyị ala Igbo, chebe ụmụ Igbo ebe niile anyị nọ. Ekene dịrị gị Chukwu n'ọnwa okike a. Anyị sị ise ise ise. Ụmụ Igbo, ọ ga-adịla anyị niile mma. Ma ị na-eje ụka, ma ị na-eje ụka, ị bụrụ nwa Igbo, ọ ga-adịla anyị niile mma. Nke anyị ama mfukwa, unu ekwekwana. Unu ekwekwana na o nwerekwa onye na-arapụ nke ya. Ntọnanị anyị na omenanị anyị na ọdịnanị anyị bụkwa nke anyị. Ọ bụ ya bụ anyị ji wee bụrụ Igbo. Unu ekwekwana na ọ bụ ebe ike anyị dị ka a napụ anyị ife anyị ji wee bụrụ Igbo. Ọ ntọnanị anyị na omenanị anyị ma anyị ji wee bụrụ Igbo. Rapụsịa ma ndị na-achụgbu anyị, na-aghasa anyị, ndị sị na anyị ama mbi. Rapụsịa maka ndị ama, maka na o tego fa mebere ya, mana fa emenwuru ya, maka na o nwere ọfọ dị iche okike enyere anyị. Ọfọ anwa anyị ga-ejidesi ya ike. Ọ na nkịtị ka fa na-eme. Anyị bụ Igbo, o nwere ife anyị ji wee bụrụ Igbo. Anyị ama arapụ ya, maka o nwere onye na-arapụ nke ya. Ndị bekee arapụrụkwa nke fa. Nachitebanụ na omenanị. Ọ na-agbazinala omenanị ọsọ. Omenanị na-eweta ndụ, ọ na-eweta ọganiru, ọ na-eweta eziokwu, ọ na-eweta udo, ọ na-eweta ọṅụ. Omenanị achọrọ mmetọ, mmelụ na aka azụ. Ọnya ma ụfọdụ ji agbala omenanị ọsọ. Ndị a nwere ụmụnne m. Cheta ka ịchụ aja pụrụ iche, ka ịgọ ọfọ pụrụ iche n'ọnwa okike a. Gọọ ọfọ n'isi gị, n'isi ezinụlọ gị, n'ife ịchọ ka okike kegharịalụ gị n'ọnwa, maka ọ ya agaziri gị. Ka esi achụ aja erika. Imeelụ mmadụ ife ọma, ịchụgo aja. Aja niile abụrụ nke a na-eje na be dibịa ma n'ụlọ ụka achụ. Ọkwa ịma mgbe ọbụla imelụ mmadụ ife ọma, aja ka ị na-achụ. Ya chụpụ aja n'ọnwa okike a. Gọọ ọfọ ife ịchọ na ndụ gị na ọ ya agaziri gị. Na-achụ aja mgbe niile, na-eme ife ọma mgbe niile. O nwere ife ọma ọbụla imelụ mmadụ na imelụ n'ụwa a ga-aghọ gị afịa, maka na mgbe ọbụla imelụ mmadụ ife ọma, chi onye anwa jizi ya ụgwọ, jizi chi ya ụgwọ. Ịghọta gị? Na-eme ife ọma karịa ime ife dị njọ. Imekwa ife dị njọ, ị akwụkwọ ụgwọ ya. Rapụsịkwa maka ndị si na na na-agbaghalụ njọ, ime confession agbaghalụ. Mba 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 mba, gekwa ntị. Ndị gụlụ Christian theology ma nke bụ eziokwu na Chukwu na onwe ya na-agwa Chukwu dị ụzọ dịka ụzọ ịtọ. Fa sị nọ infinite mercy, infinite love and infinite justice. Justice. Ee, nya Chukwu ama mfụ ya n'anya imefie yala ịkwụ ụgwọ ife ọjọọ imelụ. Mba, onye ka ndị kwetalụ na-enwe ife bụ kama o ji bụrụ eziokwu, maka Chukwu adịghị eri aka azụ. Ịghọta gị ya? Ife ọjọọ ọbụla mmadụ melụ n'ụwa, ọ ga-akwụnata ụgwọ ya. Ịkwụrụ ya wee naba nwa ya akwụọ, nwa ya kwụsịrị nwa nwa ya akwụọ, ma ọ bụ ngị nwa anachite azụ bịa kwụọ ya. Iwu bụ na ya akwụ ya. Ya iwu ka mkpa bụ na-asọ ife ọjọọ, na-asọ ya nsọ, maka ife ọ ga-anapụ gị erika. Ịghọtago? Ndewo na ụmụnne m. Ekene m unu bụ ndị na-esonyelụ m na ajụjụ niile unu na-ajụ. Nwa ife njọ ka nkụzi na-adị, ana m agụ ife unu na-adị na-ede na comment section. Ee, dịka m gwara unu, aga m ekwu ife gbasara chi, maka ndị mmadụ ajụkarịa m ka ife m ga-ekwu gbasara chi, chi onye ụwa. Izu ụka ọzọ aya m ekwu maka ya. Ị na-egozi m, chetakwa ka ị gbasa anya ozi ozi ọma ọdịnala, omenala na ntọala Igbo, dịka Amaka Egbo si wee na-akọwa ozi ọma nke anyị. Ya ịtụsakwa anya ozi ka onye ọzọ nụ, ọkwa ezigbo ife ka ị na-eme, maka ị nwee ike tụsa anya ozi lue onye chọlụ ya bụ ozi, olue nya ntị, ọ dabalị ya, ọ dabalị ya, chi onye ahụ ya agọzi, maka na ị nyere aka wee napụta onye nụrụ ozi ọma. Efugo na-eme ife ọma mgbe niile, maka ị ga-anata ụgwọ ọrụ ya. Ndewo ụmụ Igbo, ụmụnne m. Ọ ya adịla anyị mma, ọ ya adịla Igbo mma, maka na okike sị na ọ ya adịla anyị mma, ọ dịgola anyị mma, ọ ya adịgaba. Rapụsịa ndị na-achụgbu anyị na ọ na nkịtị ka ha na-eme, maka na o nwere ọfọ okike nyere anyị, ya ka anyị ji aga. Ekene m unu, wee na-asị na ọnwa okike anyị nọ, anyị banyelụ na ọ ya adịla ọnụnụ mma. Ife ọbụla bụ ife dị mma, ife na-eweta ndụ, ife na-eweta ọṅụ, ọgamniru, unu tinyere aka bụ unu ndị na-esonyelu m, ife unu tinyere aka n'izu a, na ọ ya agazila unu. A sị m na chi ukwu na chi nta niile nọ n'ogige na mmụọ niile unu na va ebi ụwa anyị na va ebi, na fa ga-echebe anyị niile, na-edu anyị niile mgbe niile, na ọ ga-adịrị anyị mma mgbe niile. Ndewo na ụmụnne m. Ọ ga-adị n'izu ụka ọzọ. Ngwa, ka o mesịanụ.